onye ọbụla for this boy nọ na video ụzọ ire abụ ka ị ga-emere mee ada na-echobara ya were monde ha mana 2x2 pịagide epịa mgbe karịrị ọ na iji pump action gbanye ka nchi ọ ka na-akpọ true example of Igbo hate themselves because mgbe mgbe ka a na-ekwu Igbo love themselves Igbo love mana ọ dịzị nwa nka ọ dị ka hatred dị n'ala Igbo now eribe na afọ eji hụ dị n'ala Igbo now karịrị ndị fọrọ Igbo n'anya anyị na-eme ka ewechi ya omenala Igbo by love to bring love among ourselves. Some mugus and bingos nwụọ iyi na ha gara eme gịnị ha gara bring the business of their brother down. This blogger gota blogger onye gwutara data 100 naira ọmakpụrụ Facebook ozugbo pịam na-akụ inyo na business of your brother. Igbo Igbo ekenekwa m unu Igbo ndị mmadụ ege m ntị asị m na anyị mụrụ mana agwa m na ihe niile abụ gịnị propaganda. Unu si na anyị ama nzu ike unu kwuo ama nzu ike. Nwatakịrị si na nwa ya mmami ya ama nlara ụlọ ama nkọkwana ya n'anya. Unu cheta mgbe nna anyị ukwu bụ Jpac nwa mama ọ bịa sị na abịa na defend the ministry ka page ya ji wee nwee problem. And I told you people that time ọ bụ na echeta agwa m si na ọ bụrụ ebe a na-defend the ministry ka page a nwee problem. Na page a nwee problem from the onset no nwere ihe post eji wee nwee right manager gịnị page ji wee mee gịnị ji wee mebie. Na ọ bụrụ ebe a na-defend the ministry mana abịago bịa capitalize na ebe a na-defend the ministry. The same ministry ahụ eji ka wee build another page because na when that first page that right manager bịa mewe ya then abazia Zion wee build another page. Na aghọtago this is all about gịnị cooked up well planned issue. So biko nu achọrọ m play nu video ebe ọ sị na ebe a na-defend the ministry ka page ya wee mee gịnị ji wee nwee problem. Then play kwa video ebe o ji onye wee kwu na right manager mmadụ play ti na video o ji eje record weta aka ya bụ ihe corrupt page ya. So gee na ntị ka unu n'ebe dị koko si wee bịa kwefu this time around ihe anyị na ọ bụ gịnị the book of remembrance ka anyị na-emepe this time around. Nye ntị na this video ka unu fụ. Mana on game ni chefuli chefu na business na mbagharị I was on February 4th this year. Even they defend the minister. I don't know share account in Jpac was having a February. And the post 2 minutes where could share post. Guys, share this program next time now. How about it for share and keep sharing. Click love and like and now share because ma onye obodo maka ya sị all those time o nwere ihe post in defending of minister Facebook were strike him. Since that time we were now the year but February, March, April 3 months, May 4 months. Ngwa na gezi anyị ntị unu no the part ọ sị na gịnị mee no video ya o je record advert o post ka another blogger je post wee gbe right manager do that right manager ha gbe isi ihe mee gịnị mebiri that page ahụ not no in the defending ministry mana ọ bịa bu ya no defending ministry kwefule eziokwu akwa aya na-ekwu ya depending ọsọkwa ya bụrụ na afọ n'ofu onye ọfọ alọfọ onye je kwa isi na ahụ aja. And if you don't man get this ihe anụ nwanne ekwu you leave this page. So gekwa na ntị ka unu ofụkwa ebe milisi ebe a na-opi ụgbọgụlụ ebe ha na-achọ Igbo ministry ya asị you need defend the ministry isi na you need defend the ministry ka page nwee problem wali ji ọnụ gị na all right manager agba elu yotago and him the person melia just listen ni chọrọ ịkpọ the person afọ mana ịbịazi ebe bịa ministry ka achọ uwe napụta akụ Zion nwe edume ego iji wetu uwe akụ Zion nwe edume kịta ọ bụ mgbe ahụ ọ bụ akụ Zion nwe edume mana kịta anyị na-akpọzi ya akụ na ndị mmadụ sef nene this video kwa unu fụ ihe mee njikwa ihe nne. We must get to the bottom of this issue. Akwa ifo nke onye gba ọsọ nne. Now there is a big one content creator like that which I choose not to mention his name. Man, and if you well, let me just save his face and his name. My own video interview of this guy Rolista. This guy Rolista, the video may interview promote the guy. On my page, we 545,000 views.
Now, this big content creator will just copy my page, copy my video, copy my video. See who reacts here na the video. Now, on about any way, go about any view. Come on, get away fan of your cha. Oh, wait to come my waka. Wait, tamper ban on my own page. J report to Jehovah Facebook, no about the original owner of video. One in no, member interview na Abuja na High Court. Where video ebe na release tinye somebody jeba je were tinye right manager no nya about the original content original owner Facebook bia flag that my video nwa where we put the video upon na nya delete go the video still on my page affect I have to delete that video. What am I saying? The same person here for kita ko na be post to Ife Zion nya na ebu ni si bu video ni no wa. He doesn't create his own video. He doesn't create his own content. No video ndị mmadụ go dey ebu. Ndị na-ebu video ha. Onwebeghị onye tinye right manager na video video of their own. Mana nye nwebu video mmadụ. Fụ na onye ahụ buru video enye nwe right manager. Oje tinye right manager. Tinye content claim. Jụọ onwe gị ajụjụ na ọ dị mma. Mana chọọchị megharị ọrụ gị na-ebu ụzọ gbaa chọọchị wụọ na chọọchị bụ ekwensu na chọọchị bụ evu na chọọchị bụ ekperima na chọọchị bụ this chọọchị bụ that. Mana ị na-eme ihe karịrị ihe ndị chọọchị a na-eme. Ị na-eme ife karịrị ihe ndị chọọchị na-eme. A whole ministry wepụtara their page free on the surface, on the space of internet for everybody to come and download, for everybody to come and criticize, for everybody to come and say whatever they want to say without the monetization, without flagging of their video, without anything. You want to a content creator, you put a video, you just see a content claim. And you know fully well that is not your video. And that is the main reason why people chop na page right manager. They will stop coming to your page and download videos. These bloggers will offend a lot of people in this internet space. A lot has gone down. 3 people, 4 people are saying the same thing about this particular person, the same issue from the same person, the same issue from the same person. So when will that change start? The same issue from the same person. Not every of them are saying the same thing. Just like in mathematics, on your way this formula or solve and want to answer, on your way this formula or solve and want to answer, on your way this formula or solve and want the same answer. So different people are saying the same thing and they are still hammering on something which is called betrayal in every aspect of it. Learn nothing at this video. Jpac since 5 years. It's my boy and Domaku Bemuko. We want a Kunamuna friend. Akwa, no yoba. You and I, Mana, we are friends. Able my friend, and your friend, because a boy, Adenyere, Onyebo Gayaka, because a boy is indebted to any month, every month. Akwa, you're not paying me salary. I am not working for you. A son of one of the security guard in Akogo, a son of one of the workers, the hotel workers, a son of all this thing and that. More help to go get one word or the other for my value. More give my help one word or the other for your value. Either I come boy, the same time I get escalated later. So I ask another oh ha. I'll probably take to sit and be your boy because if one and your boy, a man and they will take from 4 years, I'm gonna get you a mother. With the salary, I can have 200,000 a month till date, now. So if that person boy, he help go one word the other, more help one word the other. So we know when I made wine, or in a friend here, the made wine. In the have no the moment I have to know to government and not to go do, need a made friends, need a made, then he be motor, or a guarantee, even at one boy. All born Evangelist Ebuka Obi na anụrụ m okwu ihe ngwara tete aka enyego Akwa Zion oche azụ na that ministry. Ọ bụ na abụ onye na no baby na enye advice na o nwere ike ọ dị pick call. Someone like Akwa Zion aka enyego oche azụ na Zion ministry because all this for long time starting from beginning of last year, ending of last 2 years, ending of last 2 years 2023 2024 and now Akwa Zion but the main reason why people just are able now communicate with him
Omara na omuno na page. Omara na omuno na Facebook page. Ojekuni na communicate with him. Na agbi okwu. Ihe o yeme. Ka the boy we kwupu mu n'ọkụ. Na ka the boy we ya ọ na-agwa the boy okwu against me. Ọ na-atụnyere ya azụ against me. Na-agwagasi ya some kind things about me. Mana Jpac, you don't know me. Ihe mamu na social media. Thereafter una asị na gị na credo ebukogo nwa. Ma ọ na-ebi ngo credo nwa. Ma ọ na-enye ngo credo ọrụ. So ihe nwere ike ịpụta nwa ahụ na ịbịala ọrụ MC ma ọ na ịbịala ọrụ nke ikwudo credo. Ma ọ na ịbịa aba akwafu credo which na ịmara agreement mụ na akwa. That is why iji kwuchiri ikwuru wee chat ya akwa ozugbo. Tolu da your voice, tolu voice kpojuola akwa. Ka mmalụkene akwa wee jila aka ya wee sị na ya gịnị anaghị enwe problem na mụ na ya anaghị enwe problem. Ọ bụ na mụ na Jpac enwe problem anyị jeje maka ọ maghị ọfụma ịma alakọ isi na isi, ịma alakọ mmadụ na mmadụ. Mgbe ị banyere Zion o nwere ihe ngwara akwa wee sị ya gbaa chelu kịta anọ gị nwa ka a eji wee mee gịnị wee tọọ ụtọ na Zion. Ọ ma bụla eziokwu. You said so many things. You came out on the social media, said so many derogatory things about Akwa. Akwa wona mgbe ma be Zion no nya na-enye gị nni ọnụ. All of us know. Ụfọdụ oge gbabata ba akwa na onye 500,000. Anyị na-anọ. Ụfọdụ oge meli transfer which ni mekwu video. After ka ọ gbapeche hotel, ị na na-ebeli akwa na akwa mechere ihe niile imeche. Isi ka mụ na gị rugodo one on one. Maka afọ m na ihe mere gị n'ike na-emetụtasị your brain. Ihe mere gị n'ike na-emetụtasị your brain onwezi ihe na-aghọta. Ị na-challenge ọga gị, ị forget ya na o nwere mgbe ị na-esoro otu isi eso si horse ha. And you think maybe because na ịpụtara obere connection na-enweta obere kọchịkọchị ego tata, you think ọfụ ndị otu gị na-eri ihe na nsakwa ahụ ị na-eme amara na ego n'iji. Ọ bụrụ ịpụta men na-ekwu okwu, men like me na-ekwu okwu na-ekwu. You cannot beat my integrity even if I stop existing now. A 100 years. You can, even with your disintegrity and dishonesty. Shishi jiro. Shishi jiro. One kobo kwachalisi ijiro. Because iba be less places. Mwe bata less places. Abalanze yama. Akamfu kisi awo yesterday. Yes. Mwe bata na real places. Mwoke na emerge mano mwoke. Amalum kisi na waya adege. I know men in the industry now. Jesus 350. A man want to be talking to keep his face flying on the internet. It's in a Oku Akwa Oku government. So Oku government, are that constituency for government? Are that constituency for somebody government? So you don't know what to say because maybe your mind is concentrated on another place. Fresh money is not there. Because if you go na Akwa, go na Akiko, so if you go where I will not bring money for you. That is your strategy. You are my boy. Jpac chief of staff, you are my boy. I know you very well. You are my boy. And you will confess on this social media that you are my boy.